chọrọ m ịba go train ka ọ train go ka ọ gịnị nke a na-akpọ dị awa ụna afụrụ ụdị bọs a nchọ izukọ ụnụ kịta this one nke anụnwa na-anọ n'ebulu n'elu obulu na ala ma na asị ịbịa n'obodo a na-ebe ntị ibele ntị gị tinye so ntị m ka m chọrọ ibe tinye na ebe a nnọ kịta ana m eche bọs ọ bụ na ọ pụta anyị abanye wee kwụghalịsịa ajọsị m chọọ ka ngwu na-eti nsi ya gata ije ka ịfụlọ mmalitere ihe a na-agwa ụnụ ịghọta ihe m na-akọwa ngwa nọdụ n'ọfụma ka m na-eje ka m na-akọwala ụnụ ka anyị si aga ngwa ka ọ dị ka na ya afụrọ mana m ga-egosikwa ụnụ ma ọ bụ na anyị rigo n'elu ebe afọ fụsịa ka ifesi wee dọfụ na-enesie ụmụ ifefu ịghọtago onye achịkwa na ọchị o anyị agbalitego ya bụ njem ngwa ka ọ dị so kịta anyị na-achọ ka anyị banye dị bọs so ka anyị madụ ka esi akwụ ụgwọ maka na anyị mụrụ ka esi akwụ so anyị bukwado ibu so na dị bọs anyị na-achọ ịbanye ya this one anh chọn đây qua gì cái cả ná và qua gì step anh chưa làm bao giờ để step so nhưng mà ra bên này là phần bên này nè mà wow I'm okay. Oh, no, well, wonderful. So, I add it full outside. Okay, you can go. Yeah, I need to go to school, guys.